Hi, you see again, Jumat, and crown the King of African culture. Today I am live in Ihunowere, in Ibeze, South local government area of Enugu State, Nigeria. Yes, we're live in Ihunowere. I've been going to places to find out their history and rich culture, and they keep telling me that Ihunowere are one of the oldest people that settled here in the olden days, that their ancestors are the oldest people that settled. So here I'm live to find out if this is real. So guys, follow me on this. I'll be taking you on this to find out more about the Ihunowere, their rich culture, those things that make them very unique, those things that make people keep referring me to go to Ihunowere. So guys, follow me on this. As you can see, I'm with my fathers from Ihunowere. The essence of this documentary is to have the original history of our people, so that we'll not allow people to tell our story just the way that suits them. Let's have a database whereby our history will be stayed by our fathers that knows the history, and not allowing the underage their history. So guys, follow me on this as I see you get the Arts and Craft, the Queen of African culture. Guys, thank you. Namdumurumu. Daru. Anyị sụgburu na ekpụrụkpụrụkpụrụ na na-asụ anyị kpụretere na nke ji mara anyị. Nna m onye isi onye ga-amaghị mmadụ ekele m ndị mụrụ m na ihe m ji nọ n'ụbụ nta bụ ihe gbasara Ihunowere si ji ebido. Mgbe ọzọ le m na-eje m nje esi m na m jere Ihunowere so na ndị mbụ nọrọ n'Igbo Nsụka ha bụrụ mbe ha na so na ndị ji akụwa dị eji aka ya kụwa anụ m nke ha si ji ebido. Ha so na ndị izizi nọ na Nsụka. Mbịa sị ka m welekere ka m bịala ka m anụmaleka na ọnụ ndị bụ nna m ndị Ihunowere. Na ọ bụghị ma ya ahụ ụmụntakịrị ka ha kọwara n'anyị mgbe ndị ọgaranya nọ n'ọbụ ndị ọgaranya be ya aka ga-esi nọgara na m ji nọ n'ụbụ nta ịma Ihunowere si ji ebido, ndị a na-ehe shi ihe dị aga Ihunowere eji mara ndị Ihunowere. Ọ bụ na onye na-echọka ịlụ nwaanyị n'Ihunowere, ha na-abụ eji alụ, ha na-abụ ha eji eme nke ha. Ihe dị aga bụ ya bụ eji mara n'ihe na onye mmemere ihe dị asị na onye na-abụ onye Ihunowere. Ikpọ m agwa gị adịghasị mba onye eshigbo anyị na ndị be anyị ga-eme ha. Na-abụ m ji nọrọ bụ nta nna m onye isi. Darụ. Nna m gịbe ji mara gị. Ihe eji mara m bụ n'ụbụ onye isi Ihunowere. Onye isi Ihunowere nle. Nọ m nọdụcha na mpaghara nọ na anyị bụ mpaghara nke anyị bụ oruru dịka ịnwa anọ nwa aha m abụ m ete Simeon Memobe Ugwu Egbe, ya bụ nna m gara m Ugwu Egbe. nwụda bụrụ ya bụ na nwa anyị nọ nwa be bụ anyị na-ezu nke ụbọchị anyị nwere izu anyị na-azụta ka Ihunowere si eme drọị a na-abịa nwa be onye wetere ripọtụ bịakwute anyị ndozime ya bụ ihe bịakwutere anyị na-abịa anyị ọ na-aba n'anyị dịka ịnwa anyị na-ezu ụdị nwa be. Ya mbụ Nnadị Ikechukwu. So dịka anyị na-mushi abịa ebe a bụ Atama, ya bụ Atama Ube, ya bụ onye mụ nọchiri ụkwụ ya na Mbeni n'Ubuni. Atama Ube. So Ube Ihunowere. So ya bụ m nọchiri ụkwụ ya. So na ka m si nọchi ụkwụ ya abụ dịka na ụgbama abịawa ma izu ebe a nọ m na-anọchiri m ụkwụ ya as representative. So a na mụ nọ Mbeni na mụ na onwe m o nwere ụfọdụ ihe m mabụtara ekpu nke m na ọkwụrụ anaghị akarị ekiri ike. So ka m si nọrọ na omenala dịka ba Ihunowere, ụfọdụ ihe mgbọta gburu ka esi emeche agọghachagbu onwe sa
dịka omenala o ruo taịm ha na-echi aga onwe taa na ọha na eze ile ha na-abịa anọrụ n'ubu uhishamọkpụ ya bụ ukwu na were ile na ọkpakọrịta nọrụ gbasamozu ka esi eme ịbịara ọla na mpaghara nke o mere omenala ka o techigburu. Mụ onwe m bụ George Ogwu. Esi m n'Ụmụọgara na Mmọkpụ Ukwu na Owerri bịa. Mgbe m bịara anọchite enya nna m ya bụ akara m n'Ogbene ya bụ isi ọnọmụwabe n'ọbụghị n'ike na m akara Ukwu na Owerri. Ignatius Odo Igidebe ji mara m mana nna m chichere echichi Mkpọụzụ bifo m na onwe m abata na ha. Ma ihe eji mara Ukwu na Owerri bụ ikpe udo. Ukwu na Owerri achọghị nsogbu. Okwu daa na Ukwu na Owerri na-edozi mee okwu na ụwa ga-emefukwede. Nne, ube ji mara gị na eji mara m bụ Ugwu Ignatius Uchechukwu. Mụ na onwe m ji taịtụlụ nna m abịa na ya bụ obi Ukwu na Owerri ebe a. Taịtụlụ nna m mgbe m na-abịa abụ m onye ama ya bụ Neka m Shikwudebe ebe ọ. nna gị ube ji mara gị. Ihe eji mara m bụ Asset Eze. Ndị m na-ejechi ndị m na-echi na ụmụ na ha agbalite Ụmụọgara ndị m na-ejechi oke mgbe m chigirigide ụmụ so o nweritere ọbụ ebe a na onwe ba Mmọkpụ ebe a bụ Ukwu na Owerri eji mara ọ nọkọta aja ayagara nwaanyị nọ yagara na amụrụ Ụmụọgara just Mmọkpụ isi Ukwu na Owerri etu m si ya maka mbụ. Nna gị ube ji mara gị. Ihe ji mara m bụ Dominic Okechukwu-Eze. Am onye Isara Mele m. Ọ bụ ndị Isara wepụtara m ka m ji wee nọrọ ebe a na-aza Ekwueme ihe m na-aza. So n'ime Amele m bụ Isara m ji wee nọrọ ebe a akwụla m nsogbu nọba ekwube ọbịaba a na-ekwu na-aga n'iru. Thank you. Nna m gị ube ji mara gị. Ihe eji mara m bụ Mkpọụzụ. Ọ bụ echichi nna m chiri oge ochie. Ochichi ọkpara Osobere wee echichi wee ru m. Onye na-echi ma ọ nọrọ onye Osobere onye ọkpara. Echichi ahụ bụ echichi echi oge gboo o ji wee na-achị obodo agba ochie wee na-eje kọtụ na-abịa izu obodo. Echichi ebe vileji anyị bụ Ọsapa ụmụ Ọsapa Ukwu na Owerri. Nna gị ube ji mara gị. Onye ji ama m bụ Oke Ọsapa Kisọba Asọgwa o n'ụmụ Ọsapa Ukwu na Owerri ward. N'ụlọ mgbanye kwuo n'aka anyị ọdụnụ ka maka ọ ghọtara ma ọ n'ikuku n'oke na ya ga-agwa dịrị ọ bụghị eziokwu. Nna gị ube ji mara gị. Thank you very much. Ihe ji wee mma m bụ Atụgbele Romanus Eze. Mụ bụ ọkpara Oyishi. Ọkpara Oyishi Ọsapa n'Ukwu na Owerri ile. Ọnụego bụ ọkpara ọnụego Ukwu na Owerri ya bụ ọkpara na-echafụta ọkpara Oyishi na-echafụta. Anyị chibe Oyishi rute ebe Oyishi anyị general ya bụ Ugwuegbe ya bụ na Mmọkpụ ya bụ general ọ ya bụ
osoro mbai no mini ya bo jadu bete tare ko ide o ide nna m gube di mara gana Atama Jonas you amon shamozo no hu no were. Atama Jonas Jonas you ugoke. Amon shamozo. No ma ya ko iho don ko wale. ala nna m gube di mara eji mara m bụ Okechukwu Eze Edoga bụ eji mara m n'ugwu na Owerri nwụsọ ndị ọbụla esila Edoga na ọmụbụ Edoga amata m ama ekele m daru ala daru no nna m isi na-achị nna m isi ya kedu nwe ya akọwanụ m gbasara ihu na Owerri ana na ihu na Owerri so na ndị mbụ bụrụ na Igbo be anyị mgbe ihe m ji akọwa nga bụ na o nwere oge mgbanụwa nne amụle m tengbọm no nwere onye gbọmba eshusha oke ya bụ na ọbịa ga-ebu na kot mukube gbara amị nri so obido gana ahụ ogbe ata mechiri buru nekọt mụtada tenwa mbọm kpatara ana nwansị eketekere eketekere ọmụ bụ ihe ka ovoko ịhakpụ na nwabe n'uhu na Owerri gide ndị ha na ihu na Owerri echi ndị ha na uhu na Owerri echi ọ bịaza na ndị ha na uhu na Owerri echi bụ ihe ka ovoko na be anyị ihe akpụ na ebe anyị ya bụ eketekere gede ị nwere ya akọwa anyị gbasara ihu na Owerri gị ihu na Owerri si ji ebido ndị a na ha eshipụtali ihe mmehie nna anyị kwuru dịka mgbe o bidoro bụ eziokwu mana abata na ekele osisi ndị anyị na-ehe eshikiri be nwa ọgaranya ihe ka ovoko ihe akpụ ị na-anyị n'onwe ya bụ ya bụ na ihu na mana abata n'ime ihu na Owerri na anyị na-eke igbe taa bụ na anyị na ibe agwa ga-eshi mgbe na ọta ya bụ anyị na-agba na igbe sa tonado tichi terege anyị na-ada nna mana abịa n'ihu na Owerri na ihu na osiri ike edoga anyị dị mkpọrọ saa mekuru ihu na Owerri oyiche saa ede saa ya bụ ndị mekuru ihu na Owerri abịa na ama ọkpọ na-enwere mma gbo ma enwere ama ụzọ ma enwere ama ega ya bụ mma gbo abata na oke na anọ na-enwere ọsapa ma enwere echara ma enwere ama elem ma enwere ama ekuru ndị ọba na-eke oke na anọ n'ihu na Owerri abata na mmadụ na-egbegosi dị iche iche n'ihu na Owerri eze gaba oshi ya ka na ebe a na-alụ nwaanyị tọtata oshi ọmụna ọbụla oke bụ ejije ebidote bie eme na anyị gwara gị ka anyị ghọtara bụ anyị ji ekeji onwe anyị ya bụ a na-ekene anyị ọ bịara bịa kwụcheta ihe oyi osimiri mmiri ati ya ha siri ube na-eko bụbereko bọmbụ ha ile chitere onye nwara bọmbụ o chitere ma ọ na onye bịara bịa evute evute ọbịa avụta okere ka egbo metara ọnụ mere mmekpọ nwa ofe nlarị ihe ka ofe onye larị ovoko mana ọbịa ka a na-amụta abụọ na-ekeji nwa so n'ihe akwa bụ n'ikpeazụ mgbe ha latara na ọ bụrụ mgbe ndị ji na ọ bụ anyị na-ebe agwa wara ebe bandịrị mgbe ndị isi n'ihe akwa latara n'ikpeazụ metara na na bụ ihe akpa ọka ya bụ na-ekere ka ihe akwa nwa bụ anyị ya ghọta n'ebe nke anyị yes n'ihe akwa bịa n'ikpeazụ nke bụ neta ọyụ ọsụ anyị ọdụm nke mgbe mmanụ mmadụ bụ be anyị dịgwe n'ihe akwụ ma ọ na-ehe nara anyị n'ike na anyị dị ja ihe butere ukwu na omuhu na edu mkpe na ya ha igbukwu
mgbe unu na ndị Ovokotele na-eme ito omenala anyị na-eme omenala na omenala dị n'Ovoko dị n'ebe anyị omenala dị n'ihe ka dị n'ebe anyị omenala dị n'Echara dị n'ebe anyị onwe anyị asịghị n'ihe akụ na ofu nụrụ anyị na-eme omenala ka anyị na-alụ nwaanyị ije n'Ovoko disem ịbịa na ihe akụ disem na m ibere elu ezike ha ọ ga-abụ ihu na mbọ m igbo na anyị ha na-emere na ma anyị na-ebi igbe eze iji ba ga-asị na abụ ihu na ore na ihe ji emere ga-ebere na ọmụke kwego ji eme omenala ihu na ore ma na alụ nwaanyị unu na ha na-alịta anyị na-alụkọ onye nwe mgbe kata anyị na-awụsa gị ma leta ọzọ ọ ga ma gburu m ibe lak onye ọ daba na gị na oge na ahụ eburu m ndo ya bụ ka anyị nọ n'ọzọ ma abịa n'ihu na Owere na agwa mgbe ọzọ ndị ihu na Owere bugbegbu mgbe were ebugbere bụ na Ọlido Enugu Ezike ha ebu na Umeze ha ebu na Umeda ha ebu na Ọkparigbo ụfọdụ bụ na Ịbagwa mana ma na ọchọ ga-ama mgbe nwetara ebe na ọmụrụ mgbe mere kapụ makwakwa ọgba na-esoro ihu na Owere maka echi heka ndị mabịa na mmekọrọ ihu na Owere be anyị mgbe na ha bugbegbu na ha ebushi ike mbọm kaha nwegburu ụlọ nwegburu akpalụ mbọm hele na mbọm nkọtụ ụfọdụ ga menye na ka ụlọ mehebere ego asị ga ego ụgwọ Ọkparigbo na ọbụhụ na Owere nwe mbọm unu mere ihe mgbe na ha na-esi mbe nfa bịa nke hiche mehe na-abịa n'ụlọ onye onyeisi ruo ọlata ha na na mechi onyeisi onye ite na ọ ga-abịa bụ heda na m gara n'ụlọ bụ ibu na be na ka anyị hụ na Owere debe onye isi ruo ọrụ mgbe nfa lata n'ụlọ mgbe na be echi me na-ege n'ụkwụ na onye isi ruo niile anya n'ebe nna gị bụ echi n'ihi na na-ege echi onye isi unu na-ama onye sụara tosiri bụ onye isi na-egete mbe anyị na-ama etu a mgbe anyị nwegburu ụmụnna dịka nwe isi ya ka ọnụ gị na ọnwa anyị lere na anyị nwegburu ụmụnna nwa m gịnị ya ọ bata n'ọsapa ekeji ọsapa na ụdị na mmegekwu nke ekeja mbele họmbọdụ nechara họmbọdụ na mma họmbọdụ mmagwụ ịbịazi ụmụnna nke gị na-erute n'ụmụnna nwa na-ewu ọjụ ọbụ na anyị ma ọka anyị sụara iwu ka anyị na-ewu ọjụ ọbụ awụ ọjụ hụ na anyị ma ọka anyị na-ewu họmba anyị ji ama ga asụara ọja họmbụrụ n'ụmụnna nke họmbọdụ kwụta na utogbu gaba onye isi ru amara egbuchi ma onye ikpọrụ ma o rugo niile aṅụ eziokwu ee anaghị azụ azụ na ọ bụ iwu n'ite irie nwa m bụ okobe ọ gwara gịta akwa tọmọdé bịa ma ọ na-ebiri doko nwere oberu m anyị nwere nwa anyị ga-eji ego azọ nọbụ nọrọ nnọkpọ orugo ibili na-azụ azụ ọbụ ndị makpọ gwọdụ atụ bụ nwere ego na agịzọ mmanụ ga-ama na ịga na-eji ọha bọtụ ọ ga-abụ ọghọm na ọ bụ gị ekwulite ise na agha ga-abụ ọha mgbe iji ga mma na ị ga-eji na ọha na-eru eru ya bụ ka anyị na-eme n'ihu na Owere nwere si amara onye na-abụ tosiri bụ onye je ya eso na ya bụ onye chitere nwa anyị tụwuhe na anyị mama to eso nshi olu ụhọ na ọnọ mọgụ eso ọ ga nne gị na ọzọ ga-abụ onye mụrụ m amọgụ eso mbe m mụ ga nne gị na aga bụ oku onye mere mọgụ eso na tugbelu ọ ga na ọnọ ga-aba tugbelu onye ọzọ olume ọlụ ọhọm na ndị ga ma ịhụ olume ọ dịka nwa ọsọ ọ bụ edọga na eme agharịa o nwere ike ọha gị ọha ịlọ ga-abụta nwa na mma na ha na mmadụ iche na enwe anyị na-aga nke anyị n'omenala ma ọ dịkwa nna anyị mgbe ọ latara webụ mgbe o buru mgbe ọ latara ihu na Owere mgbe ọ bụrụ mgbe ọ latara bene mgbe ọ latara n'ukwu ube nọrọ ga mgbe ọmụ rọm ụlọ ga-ebu mgbe n'ihwe na ọgba m mmere mụkpụ ma ya kemee kete na-anọrọ nwa bi ololagide Ovoko ololagide ihe ka na ọtọ m na-ekwu ya bụ na ogbe gboro mgbe ọ latara ihe ihe hapụ latara anyị na-ehebe ajọ na ya bụ mkpa na anọ akemee ekete kere eji mara ukwu benefit ọ nọrọ mgbe ọ latara ihe ya ma bụ kwube bụ na mma ọkpọ ọjụ ụtọ na bụ na igbo ma bụ be na ukwube nwere ihu ma na-ekwete na ọ bụ ukwube onye na-ebutu
ọ gbara agba gbasi ike mgbe hebe o buru n'obe na-azụ mgbe ọgbọ nọ ya mụkọ n'onwu like abụ na-abịa n'ihu na Owerri gedegwu n'uchie asụ agagbo ihe nwere ike ịghọta bụ nna anyị ụmụagbo bụ anyị na-ewo na-abụ nshi ekete ekere ile bụkọmụrụ nshi ukwu na Owerri na ọbụ hem na mma ọkpọ nwere ike ịka ka asụ a na-ebe na ihe dị mkpụrụ ịtọ azụm na-enwere ụmụagbo ma enwere amụzụ ma enwere ama ego ma ọ n'izere n'onye ga-amaghị onyeisi n'ihi adaa ha bata na oke na anọ n'ọbọsapa woru n'ọcha melim amelim woru n'ọcha echara woru n'ọcha mmekwuru okwu m kwere ike ịkọ nke mbọ mais ọzọ stiki bee ka eshi nọrọ na ka m ji bụrụ kpara oyishi mgbe m na-akọ nke m na ka m ji bụrụ kpara oyishi na ọ bụ kpara oyishi ọsapa ma ọ kpara oyishi ọsapa shi ọnụ ego ya bụ atụ ugbele anybody atụ ugbele ya bụ kpara oyishi ya bụ ji mara ya na ọsapa nwoke na onye ọzọ gbaligo mebi foru m uru ọzọ te nna ndọrọ ala ọma omerule gị m ọ bụ na ọ bụ na ọnwa ịsụ na-ebe n'ọnụ ego ga-abịa bụ kpara oyishi orute anyị ga-eso agbakọ aghara ka anyị ga-ere aghọta gba omenala na mụna ụmụna ka m lata na anụmamụta gba omenala na echi mụrụ gba anyị jegburu ya chita azụ na-akwụtego ihe anyị ga na amedoe ọ na-amụtakwa ma ihe eyiri ihe a na-agụ kọleji agụta yunivasiti ka anyị na-aga eyiri nna m edi nwere ya akọwa na gbasara ihu na Owerri na anyị na-akwu maka ihe m ji akọwa n'unu bụ amụdụ ma na-akpọ ha amụzọ abụ ụzụ bụ ịha ma muchi bata na mejikwa nshi amụzọ mbata m ya abịa na amụzọ te amala te mgbe dị iche iche ịchọrọ m omenala gị ruo n'isi na-emaghị a ji ekpote n'ebe m ememe omenala dị na bifo ichiri ma ịchọrọ m onye ọmụla asa te ndị amala manere onyeisi ha enwu na-ji kpote mmaghị na amụzọ ememe omenala dị na bifo onye mechiri ma ịchọrọ m ọla asa nwere amala na ihu na Owerri enwe amala nke obolo banyị anyị mụrụ ha banyị mgbe ha na-abịa anyị bụ onyeisi ihe onyeisi amala anwụ nta ma achọrọ m ememe omenala ezigbo omenala ha ekpotere ndị mmaghị na mgbe na amụzọ banyị ememe omenala atanya ma bifo onye mechiri nwa bọdụ ha ndegabata ma aha mbụ atam mbụ onyeisi amụzọ tụachi amụzọ ile aha mbụ Jonas Atama iyo Ugoke abịa na ihu na Owerri gide bụ ihe ọzọ bụ eji mara unu gbasara anyị na-asụ ndị amala na nwere ihe na-emerụ ụmụ nshiri onye isi afesi nke na erutere dị mgbe ha na-abịa n'ebe anyị n'ebe m amụzọ ekpote mmahịa atanya ma mmemme omenala dị na ha na-eshi mgbe nkwụba ha ji abịa rọma amala anaghị aba moto te mmadụ te egala chiri egwu ya erute n'ebe anyị emechi omenala dị na ha ekporo maka onye m ebido hechiri a na-eme ete nwụcha kama ndị ote na ha ga-ama egala na ha ekpotere ihe ọhụrụ Owerri nwa bọdụ ya nọ m na-achọrọ ichite ata ma mana m na-erutere dube gị bifo na echile gị te echile te ndị te amụshe nwere mmahịa onyeisi nwụrụ mgbanwere achọ mụrụ onyeisi na ha ekpote na amụzọ atanya ma omenala onyeisi nwesogoma nke ha mere esi na ekpote gị o nwere ndị na-ya mmemme mmanya gala nwụcha onwe na-atịna mehe mmekọ ọ bụghị ha oke kwuru ya bụ amala ubolo bụ amala gazi bụ na-ekwu ana amala gazi Atama amaghị ya bịara ya ebutere ihe ma dị onye m atamaghị nwụ onye na-echile anyị kpotere ndị mmaghị mgbe ya na onwe ya bịa ọ ga-eji ụkwụ mana ga-aba ma ha na-eji ụkwụ abịa echiri amala worukwu vuru erute ebe gị ana ga-aba not 2 days erire nwere nwa bụ ọdụ
Gede ego nu na ejije shi nke ọ bụ mmemme na anaghị abịarịdị mgbe na ime bifo na ichile ego onye ọma. echi Echichi, okay. ọ bụ omenala anyị na-ehe isi ọ dị ka nwa mmeda ndị ha ebiche ebe a na elugezi bọtụ onye isi ruo onye ọbụla dịka ndị amịrị amịalatara ibe na ọgbọ m echi onye isi Ushuru onye m na alatarịdị mgbe nna. atụ na omenala mara ndị ọga Ya na o nwere ihe jikọrọ nne ndị amala mgbe ee o nwere atam ọ bụ ya bụ ọba abụkwa ọ bụ ime na-abịa na mba na nwegbara atam a dị iche iche kwa o nwere amala ezugbo amala atama ezugbo Atama. amala atam ezugbo amala. echi emedo before na ee echi atamedigo ọnwụ anyị ekpetelite ma emume omenala n'ebe anyị bifo onye ọ dị kama onye m gata na abama mgbe ọmụ nke ụmụazị o nwere te na-ajụ o nwere te na-ajụ o nwere emechụrụ gị Ma ọ bụ na omume ga o ji ya nọkwa afisi nka na-abịa eziri dunu nne ha na-abụ mmeri. eja Ọ na-ajọ ihe a. abịa ahịa abịarịde ekpote ma feli Mgbe ọsọ ha ji elie nunu ya nọrịdị mgbe ọ bifo n'eluigwe. mgbe ọ bụla Ọ bụghị iwu. ọ bụghị iwu anyị ga-eje anyị ga-eji ọfọ na-abịa ee na-abịa abịa chiri egwu bịa were ụkwụ agaghị aba moto Ha na moto ga-adị na skọta mgbe ewoje zute ma ọ gara n'eka. omenala bụ omenala mana nwere ihe chọrọ omenala ga-abụ nke Gịnị bụ mmemme ọzọ unu na-ete ndị mmụida na-emekote? anyị nọ mmịda Te ndị amala na tele. ọ bụ ihe usoro mma nwa niile aha ee Ụmụ ka nwere ichekwara ịkọ anụ mmemme gedemege ntinye mmanụ. achọrọ m eji ọsọ m domenye ka m onwe m nọgara na m nọ mgbe ya mgbe Okechukwu eze edoga amatama mma atama ugwu Owere n'ide ya Owere ya bụ m na-agụ ọ bụ na m sụara ndị mmụ na mụ mana m were ka wufute m n'agbanyeghị na nna m echigo ya bụ echichi mee nna m echigo ya mgbe efọtara na m echigo ya mgbe efọtara na m echiri na ọbụna mgbe echiri direct Ihe sụara nna gị echidi gị. ee na ọ bụ onye sọtara ya bụ onye echiri ya o wụziri na m hapụ onye sọtara na m dee na oruzie na nke m eso m n'ụmụntakịrị mana o wuru m aka m nwatakịrị na mgbe ndị nọ na ndị nsụghachi m nọ mana ọmụ bụ wuru nchize na Abuja m nọba latazi gị n'ichie so na ọ bụ a na ga-eme ya n'ike ịhakụ ụmụ na nke mgbe amaghị ama ọkpụ n'Owere ọ bụ anyị na-echi ugwu n'ide echikwudarị anya no mata na onyeisi anyị na o nwere nsogbu ọ ga anaghị abịa kebe mana anyị nwere arị anya ya mmụọ ọzọ kwado anyị nwechiri m ike n'ebe anyị dị ire na-emechi ikike anyị le na-eme ọfụma n'ọdụ nke anyị na-ekele unu n'obi unu Ha bịa n'ihu na Owere na gede mma eji marụ na ama gịdịgịdị. mma ji mara anyị ube be ji mara anyị ube na-anụ olu ya bụ na ewu n'Owere ha ebe ọ dị na-akpa mkpamkpa ọ bụ nnukwu n'Owere ebe ọ dị ugwu n'Owere ome mere ihe ọjọọ akpọ ya nọ n'igbe ọ nagharị ụka ka ihe ọ mara bụ ya rụrụ ọrụ ya jere eziokwu bụ ube chọrọ ma imere eziokwu ịdọrọ ndụ jere ma anyị bụ ube ma anyị nwekwara ihe arịa anya mụrụ gwara gị ma anyị nwere ugwu na idenye mmachi ka anyị nwere ugwu ogburu na ide anya ọkpụ anyị nwere udenye ụzụ ya bụ ke onye abụ onye ichie gwọdara so machiri ike be anyị ọhaile nweburu na mpaghara ma ihe na-arụsi ọrụ ike nke nunu ha gwakọ. mgbe ọbụla the whole enwere m ike ịsị na the whole Nigeria na nke mgbe ndị Hausa na-abịa mgbe ndị Yoruba na-abịa ndị TV nọ o nwere gị asụsụ na Nigeria ga anaghị abịa n'ọnụ ube ihe iri ọnwa na-abịa ezigbo ihe omume gị mgbe asịrị gị ji egbure mmadụ mgbe asịrị gị ji ezigbo oshi ugbe esịrị gị mere ihe ọma ma ihe gara n'ụwa ya bụ ọ bụ Abịa n'ihu na Owere mbe na gede gwu nchechi onye isi. ka anyị cheche onye isi bụ ka onye isi anyị gwara gị onye isi mgbe gị ya bụ sọchiri onye isi ile na-ekete ekere ya bụ onye anyị n'obe ugwu egbe anyị nweziri onye isi amaghị onye isi amụzụ lee ya be mụ na onwe m nwere onye isi nke mbụ amaghị
onye n'onwe bụ nwere onyeisi haile nwechara onyeisi anyị nwechara haile mara ka asụara nọ haile nwere mpaghara ma ndị amaele m na agwa gị nọ n'ụmụ eze onyeisi ruo ohe na ha alatazie maka na iruo n'ụmụ eze na Enugu Ezike ya na ụmụida na ha bụ kọmuniti bụ ha bụ ma bụ ndị be anyị kwu n'Owerri so onye onyeisi ruru mbọ bụ ọlata bechiri ebe anyị nwabe so na ọ nọtazi mgbe na kobochi oke ọ na-alachikwere mba ọzọ ọ ga-anọghị ma be tinye ya n'onwe nke aga onye si na na-eme n'ụzọ ụka imere n'ụzọ ụka mana ejiri emere anyị ka anyị bụ n'omenala imere onye anyị n'okwu agwa asị gị ejela ụka laik onye isi mere eje ụka kwa masta bọbụ n'ụlọ ụka lee ihe m na-agwa gị ya kwa masta bọbụ n'ụlọ ụka n'Owerri techile gwodara mana ọ ya gị bịa ma bebe ememe ka anyị kwesịrị ime nọ maka obodo garị n'iru bụ anyị nọ n'ọ bụ ihe ọzọ nna anyị ewelu ma njụmagụ mana ihe gbasara asị n'omenala bụ ihe eji mara ndụ mgbe ha ga na-akọwa na nne ọya agụgụ niile eju ụka na ọya gị imene ihe na-egere gị na ị na-eje emiti ọpụ na ụka na imene ihe gbasara atama o nwere ndị na-eme omenala n'ebe anyị n'amụzụ anyị na-akwụ maka onye na-ebịa onye chọrọ ife onye ahụ ya bịaba agwa m na onye mechara ife nke kayon na anụmanụ mbụ ọ na-achụ m like ikizi katkizm abụ m katkizm pụta ma kizi katkizm from otewume mmabụ katkizm mbọkwa masa general mgbe atama ruru go na isidogo n'ibu and me all those things ma ndị ụka asịgo na ego na-eme ihe omenala mba o nwere ndị be anyị na-eme omenala na-afụ maka mgbe m gbere baptizim 1984 ya bụ ịmụta m na baptizim ya mụtara na baptizim ya bụ ịmụta m na baptizim ma nwunye ya mụtara nwunye m na baptizim bụ ngwe ga mara na ọ bụ kọjad nwunye m mere baptizim n'ikpeazụ nwa ebe 1988 mgbe m mere baptizim 1984 ma onye a mụtara na baptizim ma nwunye mụtara nwunye m mgbe ọ pụtara m ga-agbaja na bụ onye na-ama m te so ọkọdụ mgbe onye a na ọ nwere ogwu Igbo na-eme like onye ihe jụkwụtara ma onye agwụtara na ọ na-eme ọgwụ omume na once onye abụghị agbara ọgwụ nke gbara ma onye mmadụ onye ratara Igbo mmadụ o nwere ọkpara anyị na otune bọtarịa John otune bọtụrụ otune ihe siri ike tagbara ya na-ekwa oke ya onye agwụtara niile mee ọgwụ ozugbo mee nkịta ọgwụ Igbo anụmanụ budo nwere agwọ ba ya mana ya taga a na-ayata a na-ayata bụ evuje gbo onye ọgwụ vuchitazi na ayata a na-ayata straight